Wata ndị Naijiria ekwetala n'ezie na ebe a na-eshi eki na ebe a na-ala ọ na-alọ ka ọgbọnọ amamena wata ka ọ dị gbamọrụ nze ma ọzọ ọ bụ otu ya ka anyị si anabata ọnụ n'ihe omume anyị bụ Mezie Obodo nke ụlọ mgbasa ozi Eko FM 100.7 bụ ihe omume ahụ anyị na-anọ na-atụ uche kpọrọkpọrọ na-elebanye anya bụ ihe ahụ yasịrị anyị yasị n'obodo anyị dịgasị iche iche chọkene solushọn nye ya ọkwa anyị gwara gị ya agba na ọkọrọ elekere 5 nke mgbede a na anyị ga-awụcha maka ya bụ ihe omume ngwanụ nwanna lee elekere gị lezie ya nke ọma ị ga-ahụ nnọọ na o jirila nkeji 4 gata elekere 5 nke mgbede n'ihi ya ka ọ dị uche bọbọ nwa gara mmanya zụziri nke ọma bọbọ nkịtị na onwe ya na nwaada kalakala anyị awụchala ịbịa mee ya ka o yi ife mana asị ọ na-abụ ekwe ekele ihu asaa nwaanyị ọma ọ ga-adịrị mma tata na echi na-abịa abịa ụdara ji amị n'ọnwa Nọvemba ahụ nwaanyị ekpete na ahọrọ onye ihe na ọchịchịrị onye ezemiro nnọọ kelee ọha na eze na-ege ntị nke ị na-asụ ji ka onye nwere njuri kedu nke Uche, enwe m strength to raise my voice. You know, I'm a changed person now. Ịghọtala. A na-etu gị aha gị na-asụ ji. Kedu ihe ị na-asụ ji erafọ? Ịgbalịala nwoke ọmụdogwu. Kpee ekele achọkwa m I don't want to. Thank you. Igbo ndị ọma mgbede ọma na ole otu unu mere n'ọnọkwa ya ka o si ada n'ogbu na-eji maka nọ na-ada mma masị maka ya gazichara unu ndewo. Ị ga-esokwa m aga ụlọ ikpe n'ụbọchị Fraịde? Agbanweela m. Chiova agbanwego m. Okay. Azago m ọta. Ya wee ga-esono m aga ụlọ ikpe n'ụbọchị Fraịde. Ama-anwe ike m. Ị ga-anwe ike gị. I will look into it. Okay. Nri agaghị esizi na nke ugbu a. Ị ga-enye m nri aga m ebu ọgwụ. Aga m aga nọ ga zụta ha ofe nsala ọzọ kwa ya. Aga m ebu ọnụ gakwuru maka na a na-eji akpata atụfu abụọ ọgaranya. Aga m aga ha ọzọ ga zụta ha ofe nsala buru ya otu a na platter of good si Clara ngwa simple something wetara gị akpọ atọ ahụ ị chọrọ ọ gwụchala ihe m ga-eme obiọma akpa gị ị na-achọ ya ịga nọrọ ugbu a m na-consider ị na-achọ ya ịga Clara nọrọ ihe anyị na-eme mmadụ na-eji adapụ n'okwukwe ụta m dị ihe a na gentle like a dove like ya ị na-achọ ya ịga nọrọ esona m aga ichewe mgbe m ga-aga buteghara gị ofe nsala na akpọ ị ga-echekata ruo ebighị ebi agaghị m ebu ọnụ gakwuru n'ụlọ ikpe ị ga-echekata n'okwute Jizọs Kraịst nọrọkwa n'ebe ahụ daa ekwe ma na ọwa ikpe ọzọ nonsense and ingredient nyenụ mmiri m erienu ọ bụ gị gwara gị na nwoke ihe agba ga-emeri m na nwoke ihe agba ga-atọ m mkpọrọ don't worry I am here with you ị ga-ekpu plastik n'anya ọkwa gị nwa ọ dị ego ọ dị Igbo mụrụ nze ma ọzọ anyị agwụchala bụ na anyị agwụchala ịlakpa azụ ọbụla anọghịkwa na ya ụnụ manụ ka anyị si eme ya ịhụkwara na mgbede a mụ na nwaada Clara nwoke ọcha ga-abịa nnọọ jikọta aka ka ị gụrụ benyọra gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfọfọ ya mere nwanne gị ahụ ikwu gị ahụghị gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Godwin Clever Ọnụọha nwa gara mma ya zụziri nke ọma baba nkịtị na onwe ya ji asị gị aṅụ na ngwa maka na nke bụ mkpọ na-abịa ị hụrụ na mgbede a ajụjụ anyị ji wee wụcha nwanne ee ajụjụ ahụ dị rahị o siri ike n'ụbọchị taa bụ Tuzdee ka onye ga-eji ọkọlọtọ otu pati Nigeria Democratic Congress bụ NDC azọkwa onye isi ala Nigeria bụ Peter Obi nọ wee kwuo okwu n'olu iwe na ọ bụ ihe mwute na ndị akpọrọ ọkachamara na ndị akpọrọ prọfesọs na-enyerezi ndị iti mpata aka na-eme nrụrụ aka na ntuli aka elu na a ga-abịa nnọọ lechaa prọfesọ si ya ngwa lekọta ahụ nnọọ na emere ntuli aka elu n'ụzọ gara nnọọ serere m werere m ozugbo ị na-edunye azụ otu prọfesọ ahụ enyerewe ndị iti aka na-eme nrụrụ aka onye kpọrọ onwe ya ọkachamara prọfesọ amami na-aghọta ebe anyị na-aga ike gbọrọ Peter Obi wee kwuo okwu n'olu iwe na ọ bụ ihe jọgburu onwe ya na ndị akpọrọ ọkachamara ndị a na-ahụta dịka ndị ma akpụkpọ na-abịazi nnọọ
lee ndị iti ha kwesịrị ịdị na-agbazi olu ha mewe ihe n'ụzọ na-ekwesịghị ha sị mba emena ya otu a lee ka esi eme ya ha nwa na-enyerezi ha aka ime nrụrụ aka na ntuli aka elu ọ dị egwu na nso nso a ka ọ bụghị na nso nso a ka Satrificate Okpebelo bịara na-eke achịcha gọvanọ steeti Edo o nwere ala ka o si kwuo okwu ewepụtara ya Satrificate ya sị nna ọ gị nwanwe agba ya n'anwụ uche ịma na abịara bịa na-enyocha Satrificate ha maka ha na-apụta for ọkwa nke ma nke ọzọ asị ọ na ị na-apụta for this or that especially ndị na-apụta for ntuli aka elu onye isi ala na ndị ọzọkwa asị unu ga-agba no Satrificate unu n'anwụ ka anyị mara ihe unu nwetara ha mgbe Okpebelo bịara wepụta nke ya ụzụ akwụọ Chineke mee D7 we mmiri na wọta ọkwa D7 nke ahụ na-esote F ilu ya ka mmiri ihe a na-agwa gị ọkwa gọvanọ steeti Edo inweta Satrificate ya mkpu apụọ gị n'ọnụ ama mme na-aghọta agba Satrificate ya n'anwụ rukwa ugbu a mgbe ọbụla ya bụ nwoke kwuru okwu ewepụtara ya Satrificate ya sị nwoke ọma gị nwanwe D7 na-ayara ka mmiri E8 a ọ gị nwanwe ihe a gọvanọ gị site Davido sef go bring out in this mme na-agwata ebe anyị na-aga mme na-agwata ebe anyị na-aga ọzọ dị ka ibe ya wee bụrụ Satrificate onye isi ala Bola Tinubu bụ nke o wepụtara anyị ebe ọ gara ụlọ akwụkwọ praịmarị anyị amaghị ebe ọ gara sekọndịrị anyị amaghị ha sị na ọ sụọ ya ala affidavit nke ahụ aga ya mere na mgbede a anyị ga-eji eleba ya anya bụ ajụjụ abụ nke na-asị Satrificate ọ ka na-arụ ọrụ na Naịjirịa ịma ọtụtụ ndị nwere ike ịghọta ajụjụ a n'ụdị ọzọ mana ọ ga-amasị anyị ka ị gezie ntị nke ọma ka ị wepụta nghọta gị ghọta ya bụ ajụjụ Satrificate ọ ka na-arụ ọrụ na Naịjirịa ọzọ dị ka ibe ya wee bụrụ ka a sị na ị nwere ụlọ ọrụ na ị nwere kọmpanị ị ga-ele anya na Satrificate mmadu nwere na-ewe onye ahụ n'ọrụ ama m na-aghọta ebe anyị na-aga asị onye dị otu o nwere masters onye dị otu o nwekwara Satrificate ka o nwekwara ama m na-aghọta PhD o nwere ka o nwere ke mana ile anya vibe ị chọrọ ọ naghị enye gị ya ihe ndị ị chọrọ n'aka ya ọ naghị enye gị ya mana Satrificate ya dị oke ka a sị na ị nwere ụlọ ọrụ ị ga-ele anya na Satrificate mmadu nwere na-ewe onye ahụ n'ọrụ ọzọ dị ka ibe ya wee bụrụ kwa eziokwu agụmakwụkwọ Naịjirịa ọ na-akpa gị obiọma ọ ka na-akpa ụsa agụmakwụkwọ ala anyị bụ Naịjirịa ọ ka na-akpa ụsa iji wee maa atụ onye pụtara ugbu a sị gị na o nwere nzere BSc kedu ka ị ga-esi ahụta onye ahụ ma ọ bụ onye si gị na o nwere nzere masters like ọ ga-emuvu gị ịma Clara nwoke ọcha mgbe anyị dị na nwata o nwere ala ka mmadụ si wee pụta asị nwa ya nwere PhD gị tọnụ nere ihe o nwere PhD maka na ihe ga-adị na-eri di gị n'isi mgbe ahụ abụrụ nwa ga-ama akwụkwọ nghọta ya ga-adị iche amamihe ya zuru oke I can learn from him I can learn from her ama m na-agwọta ebe anyị na-aga ị ga-adị na-ahụta onye ahụ dịka nwere n'ụdị dị iche onye mepere ọnụ kwuo na ọ gachala ya mahadum o nwere BSc o nwere HND o nwekwara nke a nwekwara ị ga-adị na-ahụta onye o nwere ka ị ga-adị na-ahụta onye ahụ mana ugbu a kwuo eziokwu agụmakwụkwọ Naịjirịa ọ ka na-akpa ụsa ọ ka na-akpa gị obiọma Satrificate ọ ka na-arụ ọrụ na Naịjirịa tupu gị na-akpọbatakwa na-enye ọsịsa gekwa ntị ọtụtụ ndị nwere Satrificate ị na-atụ ya anya ya ọtụtụ ndị ji masters n'anya bọsị Imo ama m na-aghọta ebe anyị na-aga ọtụtụ ndị ji masters ka na ha ka nwere ebe a na-akpọ mmadụ isi ama m na-aghọta ebe anyị na-aga ọtụtụ ndị nwere masters nwere ndị ka na-ere nchọnchọ ahịa ruo ugbu a
ama m na-aghọta ebe anyị na-aga mana mgbe elu bụ ala ọsa ọ dịghị otu ahụ ị gachara ala akwụkwọ pụta ị ga-enweta ọrụ ozugbo ihe dị iche ga-adịkwa mgbe ahụ sef a na-achọ ndị gara akwụkwọ ịga ha na-akwasị ọ gara akwụkwọ achọ ezigbo ọrụ anaghị egbu oge ịchọ ezigbo ọrụ ozugbo sie gị isi somewhere irukwanụ na famili onye gara akwụkwọ ihe dị iche na ọ na-erifleti maka na iruo na ezinụlọ onye gara akwụkwọ ị ga-amatakwa ị ga-aghọta na ezinụlọ a gara akwụkwọ ha ga-adị na-eri ụgwọ ọnwa na-erichi anya otu a ka ọ dị mere anyị ji ajụ gị ya bụ ajụjụ Satrificate ọ ka na-arụ ọrụ na Naịjirịa ka a sị na ị nwere ụlọ ọrụ ị ga-ele anya na Satrificate mmadụ nwere na-ewe onye ahụ n'ọrụ kwuo eziokwu agụmakwụkwọ Naịjirịa ọ na-akpa gị ụsa ọ na-akpa gị obiọma ya bụrụ na ị nwere ọsịsa ị ga-agbalị zibatara anyị ozi na WhatsApp anyị site n'akara ekwentị abụọ 07074913438 07074913438 maọbụ gị gaa na Facebook anyị gaa ebe ahụ gaa kiriwe anyị zibatara anyị ozi laikekwa masha ya bụrụ ma anyị lọghachie ya bụ ụdara anyị tanyere eze nwanne anyị arazie ya ka ọ dị dadarara nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị a na-agwa anyị na edukeshọn ọkaike ọwọ ịgacharala ya ihe abata ịgacharala ya n'oge imere onwe gị ịgacharala ya ihe agaziwere gị mana ugbu a eji ole nne gị kọkọrọrọ m Clara edukeshọn ọkawoki ọkawakwa ki oke n'agbanyeghị ọtụtụ ihe mege ugbu a mana edukeshọn kedu ọtụtụ ihe na-eme ugbu a ọtụtụ rụrụ aka na-emezinụ ị ga-ahụ isi mpata aka ya bịa na-achị ndị gara skuul ya hụkwa onye nwe prọfesọ dịka i kwuru ya bịa na-enyere onye chere ebe ịhụ n'ihu ihu ọbụla ikpepụtara ugbu a anyị elebacha ihu nke ahụ anya isi iti mpata aka ya na-achị ndị m o nwere onye nwere iti mpata aka na-achị ndị m ihe onye nwere D7 na-enwe ike ịchị ndị mmadụ otu ihe a ka anyị ka nọ the same page uche ama m ihe chọrọ ịnụ m n'ọnụ mana ihe m na-achọ ịkọwa gị wụ na ụfọdụ mgbe ị ga-ahụ iti mpata aka ya na-achị ndị gara akwụkwọ iti mpata aka ọ na-achị ọchịchị na Nigeria most of times you see it most of times for you ị na-eji anya gị ahụ iti mpata aka I don't understand ebe ị na-aga anaghị m aghọta ebe ị na-aga o nweghị ihe dị ka ịgba gburugburu isi ọnwụ ihe jọgburu onwe ya iti mpata aka ịchị ndị m ihe enwe m na-ajụ gị si onwere iti mpata aka na-achị ọchịchị oh God D7 or failure. Amabela what ebe anyị na-aga. Satrificate ọ ka na-arụ ọrụ na Naịjirịa. Ka asị na ị nwere ụlọ ọrụ, ị ga-ele anya na Satrificate mmadu nwere na-ewe onye ahụ n'ọrụ. Every year, thousands, millions of people na-graduate na mahadum dịgasị iche iche nwere n'ala anyị bụ Naịjirịa. Ebe ha ga-arọ eji ole nne gị ka ọ kọrọrọ m iji ka anyị were Owere wee maa atụ ị ga ebe dịgasị iche iche na Owere a
shọpụ nọ n'ihu shọpụ nọ n'azụ everywhere. shọpụ nọ n'aka nri shọpụ Ebe nọ n'aka niile ekpe ejula. shọpụ nọ n'elu shọpụ nọ n'ala ebe ọbụla ị lere anya Everywhere dị shọpụ full. ama m ị na-aghọta onye gụcha ya jee chọọ shọpụ ma egene mepee Uche bọsị imo kazi nkụ. bọsị imo wa aja POS, ọkada wa aja azụ nkọ. POS wo mmiri Hey! ama m ị na-aghọta mana asị anyị edukeshọn wo kii Key. anyị wee na-ajụ gị Satrificate ọ ka na-arụ ọrụ na Naịjirịa o nwere ka o si eme gị n'ahụ ma ị nụta na ntị na mmadụ nwere masters ị na-adị moved mgbe elu bụ ala ọsọ ịnụ na ntị na mmadụ wụ prọfesọ ịnụ na ntị na mmadụ o nwere masters o nwere PhD you will pay attention mana ugbu a eji ole nne gị kọkọrọrọ m mgbe elu bụ ala ọsọ ịnụta na ntị na mmadụ wee graduate wow iwe nere ihe ọ gachala mahadum maka na atụrụ anya na ị ga-amara ha niile mana eji ole nne gị kọkọrọrọ m ụfọdụ ihe ha gụrụ ịkpọ ha na that field ha ataghịriwe ọnụ mana ịhụ Satrificate ha ooo amaghị mma na Ọcha nụrụ aka ha na-ekwu. amaghị mma abịa na Naịjirịa ụdị ndị iti na-akacha enwe Satrificate mara mma Gị hụ certificate onye a ga-ejipụta gị nwa na-ese gị kpọghị wọn na-ele ese na uche ara ama nke ị ga-ekwu ugbu a gị ihe. n'ihi ya ka ọ dị ya bụrụ na ị nwere ọsịsa ị ga-agbalị bulie ekwentị gị kpọbata site n'akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 maọbụkwanụ 0707-454-1014 0707-454-1014. kpọbata ha tinye ọnụ n'okwu nke ọbụla ị ga-eme gbalịa gbuo okwu gị nkenke na mgbede a nke a kọchapụla gbalịa kpọbata ọ n'ebe ahụ ezigbo mmadụ olu ya na-adụ ụzọ n'igwe okwu nwana ya eze na-ata njaba amịnụ odogwu na redio ya gazie Clara nwamara ụlọ mma makwara go mgbede ọma. uche ọrụ na mmiri ezo nwa ụzọ nchi abịa na Fraịde ama atụ ikpe ịma ka ihe m na mabịa kemgbe enweghị ụzọ mmiri tochiri ebe niile n'ihi na ya enweghị ụzọ anọ na m mana ndị be nwoke ihi agba ụzọ ha dị mma ọwụ nke o ruola na nke m ụzọ mmiri kwechiri ụzọ gaa n'ihu tinye ọnụ n'okwu Satrificate ọ ka na-arụ ọrụ na Naịjirịa n'ebe ebe ka ọ na-arụ ụzọ gaa na ndị niile achịkọ ọchịchị na Naịjirịa gaa na Satrificate ha anya ndị niile achịkọ ọchịchị na Naịjirịa nwere Satrificate ya dị mma ọ dị egbe site n'isi ruo n'ọzọ Satrificate a ndị Naịjirịa emere ya dị ka ịgazi skul ọwa arụ ọchịchị Naịjirịa emere ya dị ka ịgazi skul ọwa arụ ka ọwụ akwụkwọ gara akwụkwọ ga akwụkwọ ile ọchịchị onye gara akwụkwọ Satrificate ya dị mma na ka onye na-aga ịgala ọchịchị ha atọ a na-awụ chere kele oche ihe ị na-akọwa o nwere ndị na-agaghị akwụkwọ ka na-achị ọchịchị na Naịjirịa ha jiri ejiri ime nere ihe ndị a na-agaghị praịmarị skul agaghị sekọndịrị skul ele-ebe ka ha gara ịnụ m n'ọnụ. What are you saying? Kedu ihe ị na-akọ ihe akpọlọ ọ n'ebe ahụ na mgbede a evening ndewo Satrificate ọ ka na-arụ ọrụ na Naịjirịa ọ na-arụ ụmụ ogbenye etu ndị ukwu ọ dị pọsịbụl ebe ha nọ ada ọ ga-emebi chere isi ọ na-arụ ọrụ ndị ogbenye ọrụ kedu ka o si arụ ọrụ ndị ogbenye ọrụ ogbenye onye na-eti Satrificate atụọ ya mkpọrọ maka onweghị onye ga-ekwuru ya ọ ebe ị na-ele ya anya mana onye ogbenye ji Satrificate o nwere ike iji ya nweta ọrụ kpọrọ aha na Naịjirịa ọgwụkwa ihe m gwara na gị ọ ga-eji ya enweta olesi amara Chineke ndewo ya gaziri gị mana Clara ihe ọzọ m chọkwara ka anyị leba anya onye nwetara masters o nwere ndị garanti onye nwetara masters n'ala anyị bụ Naịjirịa inweta ọrụ kpọrọ aha any guarantee chances onye ahụ inwetakwa ọrụ nọ dị kedu ebe onye ahụ ga-enweta ya bụ ọrụ ị na-ekwu ị na-ele m anya n'ihu na mgbede ahụ
Uche. kedu ebe onye ahụ ga-enweta ya bụ ọrụ onye nwere masters kedu ebe ọ ga-enweta ya bụ ọrụ o nwere any guarantee Another thing na mgbe ọbụla ọ nwetara masters ahụ ma ọ bụ na o nwetara ya na ọ ga-enwetarịrị ọrụ Okay. Chances ya dị small. Ịghọtala? Okay. Mana o nwetakwa na-enweta a ga-akwụli ya ụgwọ based on masters Uche or another thing. okay ya wụ certificate a ọ chọghị It's not a scam, Uche. Mana ọ duto otu ihe si agaga n'ala. Clara, you are sounding politically correct and I don't like it. Uche. Chere ka m bịa. Agbapagidele m ebe ị chọrọ Chere ka m bịa. Agbapagidele m nke ị chọrọ. Isi ọ dịchahụ useless. Mana onye nwekwara na certificate ahụ na-enweghị ike iji ya rijuo afọ. Oh, another thing. Onye na-ejibeghị BSc jiri juo afọ ga na-eme masters. What are you mastering? Uche, even though mmadụ na mega masters. Amamela, what am I doing? Mana m bịara na-echeki nke ị gụrụ agụ ke how far gị bawa hụ masters ọ na-eji chọrọ ịgawo is okay ọ dịkwa okay mana Godswill zibatara anyị ozi na WhatsApp anyị o si police barracks zibata ozi ya ọ si mgbede ọma Uche na Clara na education wiki mana abịa na Nigeria onweghị ụzọ ọ na-emepe na agụmakwụkwọ ala anyị bụ Nigeria ejirila nwayọ nwayọ na-akụ afọ n'ala na Chineke nyere anyị aka ọ dị egwu mgbede ọma ndewo weliteta olu gị ahụ elu ịnọ ị ga-agbalị weliteta olu gị elu aha m wụ Uche esi mara dị mma akpọ ndewo gaa n'ihu ịgụ akwụkwọ bara uru ma ọ nwee ihe anyị ga-eji ya nweta na Naịjirịa ma ọ nwere ka anyị ka nwekwenye anya enwe ka ọ ghara ịwụ ịma ihe niile agbanwere chere ke na o nwere ihe m chọrọ ịjụ gị o nwere ka isi tinye ya na ịga akwụkwọ na ọ bara uru ma iji enweta ọrụ ma ị naghị eji ya enwe kedu uru ọ ga-abara mmadụ na mmadụ spendchara years ebe ọ na-agụ akwụkwọ at the end na ngwụcha ihe niile ị nwee ike iji nwe akwụkwọ ahụ ị gụrụ jiri ju afọ ọ bara uru ị nwere ike iji ya riju afọ ma ị nwee Abraham na Abuja okay ọ bụghị na kama anyị mere wụ na asị etinye ohere ọrụ ugbu a ọ bụrụ na a chọrọ mmadụ 10 mmadụ 500 nwere ike bịa maka ọrụ ahụ sọ ya na-akpata ya ọ bụghị na ị ga-eji ya riju kama ndị chọrọ ọrụ ahụ ị chọrọ karịrị ọ ya kpatara ya ọ bụghị na anaghị enweta ma ọkwa onweghị uru ọ na-aba ihe ị na-akọwa bụ na certificate dị mkpa ka ọ ka na-abakwa uru na Nigeria ọ ka na-aba uru mana o nwere ọtụtụ ndị jikwa certificate ahụ kwa kemgbe esi ha graduate ruo taa eji ele nne gị kọkọrọrọ m ka na jikwa ya na-achọ ọrụ ha agbasighị ahụ m ga-asị na ha agbasighị ahụ mbọ ike n'ihi na abịa oke ha anaghị agbasi mbọ ike na-agwara m nji chọọ n'ịgwanye mgbe ahụ na ịma ihe agbanwere chere kene o nwere nke ikpuru ugbu a bịara taa ọchịtụ m esi ha anaghị agbasi mbọ ike ha agbasighị mbọ ike ma enwere ike tinye ohere ọrụ n'igwe ịntanetị ọ bụrụ na onye ahụ ji ekwentị anya eme ihe na-enweghị isi n'ọnụ ọ maghị mgbe ndị hụrụ ohere gbaa ọsọ chere kene ị na-achọ ịkọwa na ọrụ dị n'ala anyị bụ Naịjirịa ọrụ dị na-agwa gị nke bụ eziokwu n'ọrụ dị and a na-eji certificate enweta ya anyị ga-eji certificate enweta ya kedu ebe ọrụ ahụ dị rụtụgodi ya aka kedu ebe ọrụ ahụ dị ọwụ ya gwa mere kedu ebe ọrụ ahụ dị kpọọ ya ahụ ọtụtụ ndị na-ege ntị achọrọ ọrụ ndị ụlọ ọrụ ahụ ndị dị n'ikike ikwu ya nwaanyị ọma amamela whatever enye ya ikike ikwu ebe ụlọ mana ọrụ ọ dị ọsọ ọrụ dị kedu ebe ọrụ dị ike gụrụ ọ na-ebe ahụ na mgbede a mgbede ọma ị ka nọ ya ikuku ejidela onye nke a mgbede ọma Uchenna na Clever, good evening. Ndewo Uchenna na Clever igirigi ngwa gaa n'ihu
Fine, I'm not looking for naked. Ndewo. Okay. Satrificate na Nigeria ọ bara uru? Okay. Yes, Obodo. Ngwa gaa n'ihu. Yes. You know, the reason you say Obodo is that I first of all I can understand here education putara. I may go to understand. Education apụtaghị that gị gụcha ị ga-enwetarịrị ọrụ. Ọ bụghị ihe kweme ya. Okay. What education does is that education exposes you to many things. I also create more awareness to your environment. Chere dịka ị bịara bịa define chaa ihe education na-apụtara onye gacha ihe niile ọ gara gacha everything na ọ nwee ike ije education ahụ riju afọ ọ gaala education onye gachara education na gacha akwụkwọ elu gaala master nke a na master o nweghị ike iji ya riju afọ ọ gaala n'akwụkwọ ọwa ọkụọla m ya bụ ihe m chọrọ ịkọwara gị. Okay, kọwara nke o doo m anya. Anyị na-ele anya school that pụta halan school gọọmenti ga-anyị gị ọrụ. Ọ bụghị ihe school mee. Gị gacha school pụta distance na onye gara school pụta na ya bidogodi ihe akara. Akara ahụ ọ na-eghe ya na onye agaghị school na-eghe akara ha abụọ aga abụ the same. Okay. Ị ga-ahụ the packaging of onye ahụ gara school. Ị ga-ahụ ihe dị iche. Body wey je ma approach customer. Cherekene onye gara school na-ebe nde hụ dan jee mụọ ka esi akwa ọ ga-akpanwu akwa Fine, ikwelelo onye ebe ngede dan onye etinye ego uju cherekene ghọta ebe anyị na-aga maka na ịgacha akwa school o nwekwara ihe ndị ị ga-amụkwa amụ iyi akara anyị na-ekwu okwu ihe ọsọkwara gị gaa n'akwụkwọ ma ị na-agahụ na nke mama akara jee mụta ka esi eyi akara ọkwa ịma na ị gaghịkwa ama ka esi eyi ya bụ akara ihe ọsọkwara gị mee na packaging gị ma onye gara school na there are many things ị ga-amata otu ha to relate with somebody ọ dị ka ihe a Peter Obi nọ na-ekwu na somebody gachara school na o nwere ọdịka high level of standard of life and they may expect from that person. You can't compare grand school even when you are talking. When you grand school even in public, yeah, when you are going school there will be a difference. That is why when you grand school and I say look at how you are talking as a house. You know you as when you are going school. Means that school means that you get school for time like this. Even in that place you are not that means in a total you get a school that you have that morale, you have that boldness to go and start doing something. School a manner that okay, in your environment, this is what you can do and start earning. This is what you can do and establish. You get a school that you don't go to school that you must be employed by somebody. You can find something like for instance, all this man you can come out and start writing journals, you can come and start writing novels, you can come and start create job employment for yourself. Or depend on government. Cherekene ịbịaziela ebe m chọrọ ka ị bịa mana agụmakwụkwọ Nigeria ọ ga-enye m gị ụdịrị akwụkwọ ahụ ị na-ekwu maka ya gị bịa anekwa si na primary school dị n'ime ime obodo kwuru bịawa ọ ga-enye m gị ụdịrị education ahụ ị na-ekwu maka ya gị gaa nke from primary school. It might not give you or to keep hand on each other. You get it now. But give you in a higher institution, honestly. If you are a student, okay, and a sorting. But here, na Mahadum State imo. Okay. That's what I say. Make your hand down. If you bend down and vow that you will never sort, you will still pass your exam. Okay. Are you getting it now? If you bend down that you want to learn everything, because even in a lecture hall, you pass exam, get ban a sorting. Are we trying him you will still sort? I pass all those things. Let it in the a lecturer, yeah, go there sorting. And go on, you know what you wrote. Okay. The man he make a practical again, and you refuse to sort. You know the lecturer will only do is that the lecturer when he's on marking your script, okay, the very strict. And then okay. Add the extra mark. The lecturers are na mark script. Na Mahadum State, na Mahadum ndị enwere n'ala anyị. Lecturers when they that time e mark script. Yes, some na mark. Okay, some na mark, some. Okay, some. Why some? Why some? Need people
ndị ga-enyere ha aka mark ya. Are you getting it now? But ya bụrụ in a class whereby almost everybody sorted, ọ ga na-ebe ezi na that amount eji mee sorting na ha grade. Are you getting it now? I got the you convinced you go beyond the reasonable doubt. And now, my God, you pay this shake, you go to the proper existing protocol. I got the okay, Payaga Zere, you will come. Ah, what I may be, I got. Oh, man, I have a chance. I'm a mehan, memanihan, membunken, my. What I have here. I got any whiz up a book on a bank on Ambeda. Medoma. Gị na netwọk ọ na-alụ ọgụ? Ọ dị mma. Mgbede ọma. Ekelele m gị. Ndewo. Ihe m na-ekwu. Ị ga-agbalị kpọghachitetụ. Mgbede ọma. Mgbede ọma Uchenna Clever Ọnụọha. Ndewo. Godwill. Yara nwekọta ekelele m ehihie ọma. Mgbede ọma o. Ọ Sapi ka esi ụmụọdụ amapụ okuku akpọga. Okay, gaa n'ihu Sapi. Ihe gbasara certificate ọ bara uru, ọ mara mma. Certificate mara mma, onye enweghị ya elekwelekwa Naijiria na-arị ugbu onwe ebe o ji aka eje. Chere kene o ịbịala o. Osule unu na onye na-enweghị certificate ebe o ji azụ aka. Kedu ihe ị ga-achị? Mana ichefula na o nwere ndị nwere certificate ahụ ma ihu o ma azụ onwe ebe ha ji ya aga. Ebe ha kwụ akwụ. Uche cherekwala majọ ga-ajụjụ. Ya wuhu certificate, ihe njichi certificate bara uru. Ya wuhu certificate, ị nwere ike ịnọ ebe ahụ ịnọgbu. N'ọrụ ahụ ị na-ahụta ị ga-efere banyere mana enwere m ike inwe certificate ahụ mana otu a m si eme ya na-atọ gị ụtọ enwere m ike agaghị m emenwu ya ị ga-egenwu ya ya wụrụ ma enweghị ya nwere gị iwe gị n'ọrụ a ga-amarịrị ọgwụ ya certificate mana chere ọnwụ ihe mere anyị ji wee jụọ gị ajụjụ ahụ ọhe mere anyị ji wee jụọ ka anyị si ugbu a na ikekwe certificate m adịghị mma mana ana m emete ihe a anyị wee na-ajụ gị sị ọ dị mma ile certificate anya n'ihu na-ewe mmadụ n'ọrụ ya na-abịakwa n'aka nke ọzọ enwere ike ile onye ahụ ule ihe ma ọ ga-enwe ike imelite ha ahụ ele ya nwee ike emelite ya ihe enwere ike iwere ya hapụgodo ejumete certificate ọhịa ntọrọ ikwu na ka ahụ ndewo ya gaziere gị n'ọkọ dị na WhatsApp anyị ozi akala nkọ dịkonsisi nwa Chinemere osi ama Imo zibata ozi ọsọ Uche na Clara mgbede ọma na edukeshọn ka wụkwa key notwithstanding ama mme na notwithstanding ka ndị literate si metọọ ya ndị nti pataki si metọọ ya ọkwa ị na-aghọta ekọwere ndị ọkpọrọ aka ike gwere ọ si Abraham Lincoln nke mba Amerịka o kwuru na gị nweta certificate chetụ ohere ga-apụta otu ụbọchị ya gaziere gị adịla discourage because ilewanye na ihe na-eme n'obodo anyị na even ọtụtụ ndị alela certificate ha gbaa ya ọkụ. Clara nweke ọcha ọtụtụ ndị cherekwanụ chere gode o nwere ihe mmadụ na-ekwu ihe ewewe m iwe adịla discouraged ọ bụrụ na ị ga-aga ije onye gachara akwụkwọ chekata 3 years o nwetaghị ọrụ gịnị mere ọ na-agaghị adị discouraged? Uche ihe m ji na-ekwu ekwenyere m na opportunity nwere ike ịpụta at any time. Jidegodi certificate ahụ n'aka jidego maka na ọ bụ ihe ọrụ ka anyị kọfụla ya iwala gị chewekwa opportunity gị nwezi ike you maximize it. Ekele dịrị Chukwu si Mbaise Park Egbu Road zibata ozi ya ọsọ Uche na Clara mgbede ọma na ọ chọrọ itinyetụ ọnụ n'isiokwu anyị ji n'aka na mgbede a na n'ihe eji ozi okwu eme ya bụrụ na o nwere ụlọ ọrụ ọ gaghị ele certificate anya n'ihu na-ewe mmadụ n'ọrụ maka na ọtụtụ ndị a ji certificate a cannot defend it. Here is the lie. N'ọzọ dị ka ibe ya ụfọdụ na-afọ ọjị ya. Thank you. Achọrọ m ime ka ị mara o nwere ndị okwu ha na-akpabeghị na mahadum mana ha nwere certificate. Ma Uche nwekwe ndị ha na-aga ụgbana mgba ga-ele exam ga-ehụ ha then result ha wụ mmiri ọṅụṅụ gị nwa agaghị everyday na-eme ihe niile a na-eme
ya bụ ekele dịrị Chukwu wee gaa n'ihu kwuo na ya nwa ga-ewe mmadụ n'ọrụ site n'ihe onye ahụ na-eme ọ na-ahụ anya ya performance practical approach gị ọ bụ ihe ọ ga-eji ewe gị n'ọrụ ọ sị anyị wedon ka isedo na pama na ọ hụrụ anyị n'anya ya gaziere gị na-ekele dịrị Chukwu mgbede ọma mgbede ọma Uchenna Clara na nwadele otu unu mere anyị dị mma ọ gara evangelist ekele Edward ọnụ na-ekwusiri ụmụ ogbenye ndewo evangelist Uchenna lee ịkwa chere ekele ka anyị jụọ gị ajụjụ ahụ ka ị hapụ ịpụ na plọm ịma anyị na-ajụ gị nwere ike kọrọ ihe ọzọ gawa Satrificate ọ ka na-arụ ọrụ na Naịjirịa ka a sị na ị mere ụlọ ọrụ ị ga-ele anya na Satrificate ewe mmadụ n'ọrụ n'ụlọ ọrụ gị ka ewe eziokwu ịkwa ọ nwere ndị ọ na-arụrụ nwee ndị ọ na-adịghị arụrụ okay etu nwee ọrụ kọmpanị na chọọ m iwe mmadụ n'ọrụ aga m elekwe Satrificate lekwe onye na-enweghị Satrificate nyekwe ya ọrụ ihe m ga-eji ewerekwe ha abụọ ihe m ga-eji na-eme ya wo ọ nwere onye nwere Satrificate ahụ mana ọ ga-arụtaliwu ọrụ ọ nwere onye na-enweghị Satrificate beta ọ ga-arụ ọrụ karịa onye na-enweghị ya betu m lee onye ahụ na-enweghị Satrificate lee ya exam dịka onye mbụ kwuru ya meziene m ihe ha ama ọ baghị uru ịchịwa ya Satrificate n'ihi na ịga skuul dị mkpa ịga hụkwana skuul ma enwere ka ọ nwere onye chọkwara ịga skuul betu parents ya ejighị ego ịga skuul ahụ na-enwetaghị ọrụ ọ bara uru jidekwa ya one day gị nwetaghị ya na Naịjirịa na ị ga-enwetakwa ya mba ọzọ ịhụ na ihe ahụ skuul mere na ego abana gị uru ị nwekwara ike ịga ma n'ụzọ nwụọ signboard ọ dịtụ na ị gara skuul ka ị ga-eme ga-ekọpụtanwolu ihe n'ozi ya mgbachiri ego dị ka onwe n'ebe ebe na-aga m chọrọ ka ị gaa agụmakwụkwọ Naịjirịa na nke ugbu a hapụkwa n'oge gara aga na nke ugbu a o nwere ike imenwu mmadụ ekpip n'ụdị onye gụrụ akwụkwọ ka ndị lekchọras si akpa agwa chere kene ka gọọmenti si eleta ụlọ akwụkwọ ndị ekwesịrị ileta anya kedu ka onye ahụ ga-esi abụrụ onye mere ekpip onye edukeshọn kwadoro nye standard o kwesịrị ime ama m na-aghọta ebe anyị na-aga ana m aghọta ọkwa ihe m ji efolo oge gị up ebe ịkwa ihe eji lewe anya na this country concern nwere ma agụwa akwụkwọ ma agbasighị ọsọ ike ihe niile a ga-enwetazi na-awụ ndị na-agaghị akwụkwọ ndị na-agaghị akwụkwọ by that time Satrificate agaweziele ya anya because ndị ọchịchị ji gbasie nkịtị ọwụ naanị ka ego ma ebe ekeme so primary school ma ntamimorokoto ọ n'oge eri ya ọ ihe mere ejiri ka most of people na-agbabaji private cherekere ajụjụ ọzọ m chọrọ ịjụ gị wee bụrụ ka ihe si wee kụrụ ugbu a na Naịjirịa ịnụ na ntị na mmadụ wee graduate ọ na-eme uvu gị karịa n'oge mbụ ana m enyozi onye ahụ nyochicha anya maka nwere bikọsi ugbu na ọ na-wee move m ya wuru before ana m awụli elu si maka ahụhụ onye tara m apụta mana ugbu a na ga nwune m apụkwa ọwụ yara iwe ihe anyị na-anwụ elekwana ebe ị nwere tichas ma ya fọọ ịmụ ihe ndewa ya gaziere gị ịma nwaanyị ọma mgbe ụfọdụ anyị na-ajụ ajụjụ o nwere ndị na-anaghị aghọtacha ya ịma na mgbe elu bụ ala ọsa ọ na-abụ onye nne na nna pụta enwere 5 graduates n'ụlọ ya na-ebiji mgbe ahụkwana ọ na-ara ahụ inweta graduate ndị a ama mme na-aghọta ịhụkwanụ graduate gị ikpete na yex ndị awụ graduate ka o si ada n'oge mbụ ọ ka o si ada n'oge ugbu a azụkwara m nwa m otu ama mme na-aghọta ebe anyị na-aga na WhatsApp anyị Bishop Obinna si Ọpara na Zie Street zibata ozi ọsị mgbede ọma ọgụ Uche na Clara na ihe omume anyị na mgbede atọgbugo ya na-abịa na ndụ anyị nọ n'ime ya edukeshọn ka mmadụ ji enweta mmepe ụzọ mana abịa na Naịjirịa sekam ka ọwọ sọkwa ndị graduate ụchọ ụfọdụ ndị a na-anya bọsị Imo ndị a na-eme POS na gị bịa na Naịjirịa enwere ihe ikwuru ebe agaghị m ekwe ya ọ dị egwu mgbede ọma Clara na Uche ndewo nke a ụja kene Chineke dakpọ awụ o teekwala ma wela m n'ihu ọrụ gị dịka gịnị ndewo
ị na-ekwu okwu certificate. Really certificate the compound because oge a na-eme advertisement for ọrụ a ga-ekwusi onye ji akara ugochi ọkwa ya ihe ọ n'ihe ọ ji ekpọ ya then a ga-akpọ onye na-adịghị oji ọkwa ịghọtago the first invitation onye ji PhD MSc then first degree or HND or ND or diploma of anything then a ga-akpọ onye ji itibọrịbọ ọbịawa chere kene ka njuke na-ege ajụjụ a na Nigeria Satrificate ọ na-egosi picture onye ji ya let me I get because of your tour the now when apart from the list ka ga-eji ọ na-egosikwa ọkwa ya ọ na-egosikwa ọkwa ya ọ na-egosikwa ihe mere nu let me tell you anọ na interview panel let me tell you this when I was in service anọ na interview panel then an advert for something then when you could not 20 pass it okay. It does not mean that the only facing again. Okay, Nigeria is honest enough to an exceptional candidate. Okay, I never face the class. Okay, what I do? Then, but because of IM, every case will matter did not last because everyone mad. They are still graduates. I pass an interview. It's for certificate. Everyone call about 50. Again, you about 8 more 9 because man. You want to work one again on again. You want not there. You want at the panel. It just any one again. Onye ka ị na-ekwe mụ nwa. I can remember uche maklara. We're going to make him a water. No, this is Nigeria. Again, but what is important to omit the criterion? People, the okay what I go. Not that talk about the face. Face for special brain. Then any again then catch a line from 5 to 1 church order pull out nchọkọta okwu gị wee bụrụ na certificate dị mkpa na certificate galabaru kama la ọ bụrụ na ojiwa ma ọtọ aja agwa na Nigeria now ihe agwa na Nigeria now dey use who tell cry the short at school agwa na Nigeria because ebe lecturer ga for lecturers for quite different Romaka project I got the ha nwa na-ede no ụfọdụ akwụchala ụgwọ already chere ọwụghị anaghị ezo na-ekwu ya ichewe mgbe ọ ga-esi n'ọnụ anya pụta ịnụkwala ya ụfọdụ akwụchala ụgwọ projekti ndị a chere emekere ihe ya then what's the essence na gị gaziri mahadum lenu score a ga-enyenụ ha ịma mgbe ụfọdụ anyị na-ekwu ihe a o nwere ndị ọ ga-adị na-ada na ntị nwere ndị ọ ga-adị na-efe nwere ndị ọ ga-adị na-efe efe na ntị lecturer mechara ihe niile look at you mana mgbe elu bụ ala ọsa mgbe agụmakwụkwọ Naijiria dịtụ ka o kwesịrị ịdị oge projekti a ka mgbata akwụkwọ ahụ na-enwuri ya ọkụ ị ga-agbarịcha mecha projekti gị ị ga-ejikwana ya mụta ihe yes mana ugbu a some of experience practical gị mee nke a mee nke ịhụ na ụfọdụ ụmụ akwụkwọ ga-ewere ukwutukwu ego kwụọ lekchọra kpam aga were nke onye ọzọ dere mee ya fotokopi buru ya biga ya ọkwa ụnụ sọ ọ ga-atọ ọ dị ego mgbede ọma ndewo ewu ikuku na-enyetụ gị nsogbu ọ n'ebe ahụ mgbede ọma uche nwa grama nka brodo brodo yo nwafọ Obodo. I'm calling from Mechanic Village, Georgia. ndewo Uche ejuru ajụjụ ọ na m enwe ebe company now before me go aga me elezi certificate anyị ihe m ga-ile anya wụ ihe ahụ ị ga-eje ebe n'ụpụta ị ga-nọ n'ihu m di a mesetiara gị test ịpas ya mewere gị both practical and theory ị ga-emechala ihu m di a imecha ya pas ya mewere gị because certificate adịkwa ihe ọ na-arụpụta this time around akwa n'oge mgbakwe ha oge mgbakwe ị ga-ahụ na the former governor of Kano State Pakizuo ajụrụ ya mineral ọ na-esi n'obodo ya pụta
ya sọ Fanta la Coke. Fanta na Coke. Achọrọ m ịchọ ọtọ na beta gaa n'ihu nwaanyị ọma na WhatsApp anyị. Ozi nke a si n'aka Eze Kwesịrị Chi na-eche. Ọ sị na o sikwa na World Bank na-ezibata ozi ya na mgbede a. Ọ sị education is the key. Mana otu pati APC na ha echenjela the key. Ime nyere ihe. Nke a si n'aka nchode aha ya. Blessing. Ọ sị education is the key. Mana gọọmenti ala anyị elele ihe niile laa ya n'iyi. Ọ sị mana it is well o. Ị na-aghọta? Ọ sị mgbede ọma my wonderful people Uche na Clara ndewo. Anyị agwụna nke gị na mgbede a UG update isi na azụzi bata ozi gị ọsị mgbede ọma Uche Maazị Ụwakwe na Clara Eliza na kemgbe ọchịchị nke otu pati ugbu a bịara were ọchịchị na Naịjirịa ma edukeshọn ma satrifiketi anwụọ na elie ya na burial ground na 1+1 wụ 2 mana abịa na Naịjirịa 11 ka ọgwụ na ndị Naịjirịa amaghị ihe ha mere gbasara nke a ọkacha na ntụliaka elu a na-abịa abịa ugbu a ọnwụ na agụrụ ka ga-egbukwu ndị Naịjirịa igirigi mgbede ọma ikuku akụchapụla onye nke a ị ka nọ ya Hello, anọ m ya. ndewo Charles World Bank akpọ. oke gaa n'ihu Ịma na anyị ekwesịghị ibeduzu ịnọ ya. Anyị ekwesịghị ibeduzu certificate to chọp ihe ga-eji ya enweta dịka iji bijuo afọ. Ile mmadụ dịka Ifeanyị Ụba ha na ndị ọzọ ndị industrialist ndị ha nwechara Naịjirịa ha agahụ mana ha mechara laghachi afọ ha nwetara ego niile ha nwetara. Ịhụla na ọ dị mkpa. And ile anya otu Naịjirịa si nọrọ ihe mere ndịda ugwu Naịjirịa a na-akpachara otu ahụ otu si agba na mgbago ugwu maka edukeshọn. Ịhụla ya ewepụ ya Naịjirịa alala sit na so mmadụ ịga akwụkwọ dị mkpa. And admission na gị na Clara ụnụ kachara mahadum ụmụ ya ụnụ na-anara ekwechi na primary school ma sekọndịrị ụnụ kacha primary sekọndịrị bakwa jụwa. Ihe anyị na-achọ ịghọta wee bụrụ agụmakwụkwọ Naịjirịa ọ ga-akpadonwu mmadụ n'ụdị ahụ ị na-ele anya ya based on otu ihe si agaga ugbu a. Mgbe anyị gara nke m even till now agụmakwụkwọ Naịjirịa ya hụ na ịchọ ịmụta ị ga-amụta ya mụcha ihe ịmụta ị gaghị amụta. Yes, ọ ka nwekwara quality. I'm telling you. Cherekele o nwere ebe rụtụrụ aka onye chi ịmụta ọ ga-amụta onye na-achọghị ịmụta agaghịkwa amụta. Cheta na ị na-aga akwụkwọ ka ihe ị na-amaghị mmadụ kụziere gị. Ndị nkụzi nwekwara nọ n'ọtụtụ ụlọ akwụkwọ dịgasị iche iche ha dị njikere ịkụziere mmadụ ọkacha ụlọ akwụkwọ gọọmenti nwe. Ihe ị ga-ahụta wụ ụlọ akwụkwọ wụ ọch agbara gagbara na-ekwu ụzọ ị ga-esozi sọọzi gị ka ọ dịrị isozi ụzọ ahụ n'eziokwu dịkọnụ na-ekwu onye mechaa ide bọdet kama ọ ga-eche aka debọdet umegwu agwụ ya ya chọkwa onye ga-edere ya dide bọdet. Mana cherekene kedụkwana ihe mere lekchọra kwesịrị ịgbara ya ọkụ ahụ ị na-ekwu jikwa na-anabata ụzọ ahụ na-adịghị mma ọ chọrọ iso. Gịnị mekwa na o ji ụzọ ahụ? Na lekchọra na-eji ụzọ ọjọọ na ụzọ aghụghọ eme ihe onye kwesịrị na ọ ga-eme apụta ha na gị ahụ nwa akwụkwọ ga-esorogbo ya. Ị na-ahụta nnekwu ọya wee chọọ ịmụta ị ga-amụta na ịchọ hụ gị sorokwa n'ụzọ ọjọọ lekchọra na ịhụ mmadụ ọ bụrụ ọzọ akwa n'aka na aka ndị ọzọ a ga-eji zụpụtakwa prọfesọs ndị ga-abịa kụziela ndị ọzọ zụpụtakwa ndị nkụzi mahadum ga-abịa kụziri ndị ọzọ akwa n'otu a. Ọ dị egwu ike bụrụ mgbede ọma. Mgbede ọma Uche na Clara nwaanyị ọma. Ndewo. Olee otu unu dị? Anyị dị mma o. Ọwa na Chinesi Port Harcourt Road akpọ. Gaa n'ihu. Ọ bụ Uche na isiokwu unu ji na mgbede a ịgwaga eziokwu onwe ya ahụ gazi na ihe certificate a na. Kedụkwana ihe mere iji kwuo na onweghị ihe ahụ ga na satrifiketi? Onye na-enweghị satrifiketi o nwere ike inweta ọrụ oyibo?
nna agụche ọ ga-enweta mana lee PS ka nkụ ebe niile ọcha graduate ọha anọgazi na umbrella na imi niri ihe na wow pụtara tebọs ọha ka nkụ ncha na-azụ mana chere o nwere ndị kpọbatara na-ekwu na ndị ahụ na-anya ihe bọsị imo ndị a na-emecha POS ụcha na ha agụtaghị ọ wee eziokwu ọgụche wụ na ha gụtara ọfụma n'ọzi ọnya ebe a hụrụ nwaanyị na Naịjirịa na condition make ihe ya ihe ị na-akọwa bụ na Satrificate a odochaghị gị anya nwanne ọgụche nwunye ya gụtagazi na ọ dị egwu ya gaziere gị nwaanyị ọma mgbede ọma Ọgụche na Clara ndewonu ndewo ya gaziere unu na atụmatụ okwu wepụtara aha m ewu Gotima nwafọ ide atọ echi mekedoro afọ oke gaa n'ihu Ọgụche na Clara na-ekwu mgbanwe were ghara ọgụ oke anaghị ekwu mgbanwe were ghara ọgụ and abuse of an act does not negate its rightful use. oke Education is still the key. Education is still the best. oke ị na-akọwa na education ka na-agbaghekwa ụzọ na Naịjirịa Yes. imi nri ihe like education ka na-agbaghekwa ụzọ na Naịjirịa like onye gachara akwụkwọ ga-erijuriri afọ with the certificate ya with the certificate ya Yes, ka m gwazie gị mgba chere kene before anyị na-abanye n'ime ya n'okwu ikwupụtara ugbu a ị nwere ike ile anya gburugburu gị ama m o nwere onye gacharala akwụkwọ ị na-ahụ gburugburu gị agụrụ na-echi ọnụ n'ala Okay, enwere ndị gara akwụkwọ gburugburu ma agụrụ na-echi ọnụ n'ala. Ihe agụụ ji echi ọnụ n'ala wụ some of them gara akwụkwọ amaghị ihe ha gara ha just pass ya through school but school doesn't pass through them. Okay, ugbu a ka ị bịara ebe m chọrọ ka ị bịa chere some of them na-enweta pomposity and the pride na after all needing certificate some of them enwe ike ihulọta ala show how to create work for themselves. Okay. Ya wụ ihe ọzọ na-enye some of them nsogbu. Ya bụ ihe ị na-akọwa bụ na onye gachara akwụkwọ kwesịrị iji aka ya krieti ọrụ kewapụta ohere ọrụ nye onwe ya. Yes, ọ bụrụ na gọọmenti ekewapụtara onwe gị ọrụ gị kewapụtara onwe gị ọrụ. Let me use myself as an instance, Uche. Okay. I'm a graduate. And I got out of school mee service. Mana mgbe m bidoro ịga school na mgbe m graduate, enwe m the mindset na ka m gụsị akwụkwọ ka gọọmenti bịanye m ọrụ. The essence of school is to get the knowledge first and to be exposed to life, to know my right from my left. Then after government service in Lagos, I started to start up my business, and by God's grace, I'm with my own business. Already in a certificate in Abrahamuru today, in the next 10 years or 20 years or 15 years, in Chopambuga certificate in Abrahamuru. So many of my classmates in different parts of the country, outside the country, they are doing marvelous. So na certificate all depend the mindset being with the certificate each. Akwụkwọ anwata onye ọbụla gụrụ akwụkwọ nwa ihe ọgụrụ pụta na onye na-agụ akwụkwọ na-eme ihe ga-ahụ ihe dị iche. So akwụkwọ ka dị mkpa enwe ihe chọrọ ịjụ m. Ịgbalịala chere ka m kụpụrụ gị mgbịrị ọchịala wee bụrụ ya ịkọnvinsiela anyị beyond reasonable doubt ma ọ bụrụ ndị na-asụ ngere na Facebook anyị kachasị na-ekwuwa ọsị Satrificate wo maka poor people just like ụlọ ikpe judiciary wo maka olileanya ndị bara ụba ndị ọgaranya n'ihe niile na Naịjirịa agaala upside down igirigi Joy Lebechi ọsị mgbede ọma my wonderful Echo FM na ọ hụrụ anyị n'anya nke ukwuu happy hour ọ sị Nigeria worst country dị egwu anyị ahụ na nke gị mobility John ọsị mgbede ọma na ịhụrụ steshọn a ọ laikiri ya well na steshọn a amaka ndewo Sọni onye na-ekwe ọsị Satrificate dị mma mana nwekwa aka ọrụ iji nyere onwe gị aka na ọ dị oke mkpa okay anyị ahụ na nke gị Amarachi Gift ọsị mgbede ọma Uche na Clara na anyị amakakwa na ịhụrụ Nigeria scam kawa igirigi anyị ahụ na nke gị Michael Nwosu ọ si nwe degree apụtaghị na ị ga-enwe ọrụ ozugbo amami na wata na thousands na graduate every year mana iwe n'ọrụ na dị slow where is the lie
ewerela nke fọrọ afọ mere ndọrọndọrọ ọchịchị na-enweghị Abraham na nna onweghị onye ga-ewe gị ama m na aghọta mana o nwere okwu onye kpọbata kwuru nkacha hụ n'anya ọ sị ịga akwụkwọ ị kwesịrị iji aka gị kewapụta ohere ọrụ abịa ilewecha gọọmenti create job for yourself ọzọ dị ka ibe ya wee bụrụ ịga akwụkwọ mụta ka esi adị humble enwe onye kpatụrụ ya aka n'ọtụtụ n'ime odokwa ka edowere nkọ ha after all na ha ji certificate. ị hụkwara ndị nke ahụ na-akwụ ọkwa anya ndị nke ahụ na-akwụ gị iche na ha ma mathematics ịma akwụkwọ dị n'iche n'iche o nwere ndị nke mgbe ọbụla ọkwa anya nọ ha n'anya nwere ndị nke ha na bottle water ha nọrọ n'ihu ụbọchị ime were aka kọma ya otu agasị ewu nwa m ọ dị ka o nwere ewe a gị na ha nọrọ mgbe exam na-esi ike ọwụ ịhụ ha n'ọkwa anya otu a ga-eburu ha n'ọkwa kama ama m na-agwọta ebe anyị na-aga o wee bụrụ ya ịga akwụkwọ dị humble chọwakwa alternative ị na-aga akwụkwọ chọkwa ọrụ ị ga-amụ ị na-aga akwụkwọ chọkwa ihe ị ga-ekirieti iji wee baara onwe gị gịnị uru maka na ịgacha akwụkwọ a na-enweghị ihe ị na-arụ you will explain tire. Enwekwara nke ndị mmadụ si anso kedụkwanụ vali na ad afta ị gachara akwụkwọ ahụ ọrụ ihe a ga-ajụwa na-agwata ebe anyị na-aga o wee bụrụ ya mana nke bụ eziokwu bụ wee bụrụ Naijiria ga-enye gị ogbe ikiri etu ọrụ ahụ ga-adịara gị difficult na-aghọta ebe anyị na-aga ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere ji wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. mgbede n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 Owerri anyị Igbo mụrụ nze ma mụọ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kparuo oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma eku abịagba ama ihe riri n'ikpeazụ Gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Tuzdee abalị 11 nke ọnwa asatọ afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Nkwọ na Mbọ. Gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lecha anya wee si oke ka mmalite kpawa okpo na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ na steeti Abịa enwe na onye kọmishọna ndị uwe ojii ọhụrụ. Ị ga-anụrụkwa na Peter Obi kwamkwaso na ndị ga-eji ọkọlọtọ otu pati MDC azọkwa gọvanọ enweela nzukọ. Ị ga-enwekwa ohere nụrụ na Judy Austin ji eme ihe ejije Nollywood adọkpụrụla Rita Edochie jikwa eme ihe ejije Nollywood gụlụ ikpe. Mgbanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa. Onye gaji iwetere gị ya bụ akụkọ ụwa bụ mụnwa na onwe m Uchenna Clever Godwin Ọnụọha. nwa amadi aha ya bụ CP Wilfred Olatokunbo Afolabi amalitela ọrụ dịka onye kọmishọna ọhụrụ ndị uwe ojii steeti Abịa bụ nke na-eme ya onye kọmishọna ndị uwe ojii 35
steeti Abịa na-enwe kemgbe ekewapụtachara ya bụ steeti Abịa. Ya bụ CP Afọlabi burula oche n'aka AIG Danladi Isa bụ onye akpọgara steeti Kaduna. N'akpụkpọ ozi o wepụtara ọha na eze, onye otimkpu ndị uwe ojii steeti Abịa bụ DSP Maureen Chioma Chinaka kọwara onye kọmishọna ọhụrụ a dịka onye kọmishọna ndị uwe ojii ma nke ekpe na-akọ, ma bụrụkwa onye rụrụla ọrụ ndị uwe ojii ruo ihe karịrị afọ 30. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ya bụ onye kọmishọna ndị uwe ojii ọhụrụ a ezitere na steeti Abịa sonyere ọrụ ndị uwe ojii ala anyị dịka onye Cadet Assistant Superintendent ndị uwe ojii n'abalị 18 nke ọnwa Mee afọ 1992 gara aga. O jiekwala ọkwa dịgasị iche iche n'ọrụ ndị uwe ojii ala anyị. Ndị omekome awakpola ụlọ onye ama ama n'otu pati APC bụ Joe Igbokwe bụ ụlọ ya dị na Nnewi nke steeti Anambra. Ya bụ Igbokwe mere ka ọha na eze mara maka nke a n'ụbọchị taa bụ Tuzdee site n'ozi o zipụrụ n'ọdọ nzirịta ozi Facebook ya, bụ ebe ọ nọ kọwara ọha na eze na o nweekwala mgbe a wakporo ụlọ ya ahụ n'ọnwa Ọktoba afọ 2021 gara aga ma mebisia ọtụtụ ihe ebe ahụ. O mekwara ka ọha na eze mara na ọ gaala mee ka onye eze ya na ndị ọrụ nchekwa mara maka nke a. Joe Igbokwe dọrọ ndị omekome na-akpa agba dị otu aka na ntị ka ha jiri ụlọ ya jisọọra ya nsọ. Onye ga-eji ọkọlọtọ otu pati NDC azọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2027 na-abịa abịa bụ Peter Obi na osote ya bụ Rabiu Musa Kwankwaso na ndị ga-eji ọkọlọtọ otu pati NDC azọkwa gọvanọ na ntụliaka elu gọvanọ a ga-eme n'afọ 2027 na-abịa abịa enweela nzukọ. Ya bụ nzukọ hiri odo n'ebe Kwankwaso bi na Maitama dị n'Abuja. Ndị bịara ya bụ nzukọ gụnyere onye ga-eji ọkọlọtọ otu pati NDC azọkwa gọvanọ steeti Bauchi bụ Ibrahim Kashim, onye nke ga-eji ọkọlọtọ otu pati ahụ azọkwa gọvanọ steeti Sokoto bụ Dr. Shamsu Aliyu, na onye nke ga-eji ọkọlọtọ otu pati ahụ azọkwa gọvanọ steeti Borno bụ Admiral Sanusi Ibrahim larala ezumike nka. Ndị ọzọ sokwa bịa ya bụ nzukọ gụnyere Buba Galadima, tinyere onye isi oche otu pati ahụ na steeti Kebbi bụ Alhaji Mustapha Omar, onye isi oche otu pati ahụ na steeti Sokoto bụ Alhaji Bello Yabo, nakwa ọtụtụ ndị ndu otu pati ahụ. Ya bụ otu pati NDC kọwara ọha na eze na ihe mere ha ji nwee nzukọ a bụ iji hazie onwe ha, mara kene ka ha ga-esi eme achụnta vootu ma kwado onwe ha maka ntụliaka elu afọ 2027. Onye isi oche otu Labour Party n'ala anyị bụ Senetọ Nenadi Usman apụtala kwuo na ọ bụ àjà aka chịburu ala anyị n'oge gara aga bụ Goodluck Jonathan chọrọ n'afọ 2015 gara aga mere ka ala anyị bụ Naịjirịa ji wee nwee ọchịchị onye kwuo uche ya bụ demokrasi ruo taa. Nenadi Usman kwuru na ọ bụ maka na Jonathan chọrọ udo mere ka ya bụ ọchịchị onye kwuo uche ya nke ala anyị ji wee ṅaa ndụ ruo taa. O kwuru nke a dịka ọ na-agwa ndị nta akụkọ okwu n'otu ọgbakọ mkparịta ụka ọwọ akpọrọ 2026 Goodluck Jonathan Foundation Dialogue bụ nke hiri odo na steeti Bauchi, bụ ebe ọ nọ kwuo na ọ bụ maka na Jonathan kwetere na emeriri ya na ya bụ ntụliaka elu onye isi ala emere n'afọ 2015 gara aga mere ka eji nwee ọchịchị onye kwuo uche ya bụ demokrasi n'ala anyị ruo taa. Nenadi Usman kọwara agba Jonathan kpara dịka nke a na-ahụtụbeghị mbụ n'ala anyị bụ Naịjirịa. Ọ rịọrọ ndị niile ga-eso azọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2027 na-abịa abịa ka ha gbalịa gbaso ụkpụrụ iwu ma hụta ọdịnamma obodo anyị abụ Naịjirịa dịka ihe kacha dị oke mkpa. Omee ejije Nollywood ama ma bụ Judy Austin adọkpọrọla Rita Edochie jikwa eme ihe ejije Nollywood gaa ụlọ ikpe ukwu ala anyị dị n'Abuja na-achọ ka a kwụọ ya otu ijeri naira bụ 1 billion naira n'ihi ebubo imeta aha ya. Ya bụ Judy Austin mere ka ọha na eze mara maka nke a site n'ozi o zipụrụ n'ọdọ nzirịta ozi Instagram ya nakwa n'ọdọ nzirịta ozi Facebook ya bụ ebe ọ nọkwa gbaa ya bụ akwụkwọ o ji gbaa Rita Edochie akwụkwọ n'ụlọ ikpe na-aṅụ. Na ya bụ akwụkwọ o ji gbaa ya bụ akwụkwọ n'ụlọ ikpe
bụ nke ọ gbara n'agbụ n'ọdọ nzirịta ozi soshal midia. Judy Austin na-arịọ ya bụ ụlọikpe ka ha manye Rita Edochie ka o wepụcha ya bụ ozi ndị o zipụrụ n'ọdọ nzirịta ozi soshal midia bụ ebe ọ nọ were pọte tee aha ya n'ihu, ma na-arịọkwa ya bụ ụlọikpe ka ha manye Rita Edochie ka ọ kpụọ ya nde naira 50 bụ 50 million naira dịka ego o mefuru ịgba ya bụ akpụkpọ n'ụlọikpe. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ, o zochala ma gbacha o, asị ebe ọkụ nyụrụ si wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya gaghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma na mgbede a, eji m n'aka na o nwere ka m si mee ka ị nụrụ akụkọ kwuru na steeti Abịa enwe na onye kọmishọna ndị uwe ojii ọhụrụ. Emekwara nke odo oge anya na Peter Obi kwamkwaso na ndị ga-eji ọkọlọtọ otu pati MDC azọ ọkwa gọvanọ enweela nzukọ. Emekwara nke ịghọta na Judy Austin adọkpụrụla Rita Edochie gaa ụlọikpe. N'aha ndị odee nke ụlọ mgbasa ozi redio anyị bụ ndị aka na-awa nkọ, bụkwanụ ndị ji nwayọọ chịkọba akụkọ a, ka mụ onwe mbụ Uchenna Clever Godwin Ọnụọha bụ onye si n'olu ndị ngareme ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. N'oge na-adịghị anya mụ na nwaada Clara Nwokeọcha ga-alọghachi bịa nnọọ lee ya bụ ụdara anyị tanyere eze razie ya ka ọ dị dadarara. N'ihi ya ka ọ dị hapụkwa akara redio gị na 100.7 Echo ịma ọ dị loud ọ wee ka